biko ọ dịghị otu onye Igbo ga-esi were asụsụ onye mba ọdọ gakwuru chi ya kọtalie mkpa ya. Ọ bụ na Igbo onye Igbo ị na-eji okwu bekee ekpe ekpere, ọ dịghị otu ị ga-esi kọtalie mkpa gị. What type of plane is this? N'ilu chi gị. N'iji maatụ, ọ bụ na ị nọ n'okwu bekee dịka onye Igbo na-asị, "Oh God, enemies of darkness, Holy Ghost fire," iwedata ya n'okwu Igbo, ọ ga-edoghị anya na agent of darkness onye Igbo mmaara bụ ndị NEPA. Ihe na-ekwu ọkụ gbagbu onye NEPA n'okwu Igbo. Mana ọ bụ na iwedata ekpere gị ahụ n'Igbo, ịgakwuru Chineke, ọ ghọọla ọfọ. Ịbụrụ onye Igbo, biko ebe ọ wụla ị nọ, mmadụ tamuo atamuo, mmadụ kwupụta ya ekwupụta, si gị ka anyị kpee ekpere, obenye kpekpeche mana okwu bekee si ya gazie n'ọfọ. Ọ bụrụ na isi ọfọ ebe ekpere ekpere, ị họrọla eziokwu nke ahụ nọ n'ime ekpere ahụ. Abụ m Mkpachukwu Ojiagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'ime obodo nke Chineke. A sị m na ọ dịghị otu onye Igbo ga-esi were asụsụ onye mba ọdọ kpee ekpere kpetepụ ihe ọ na-achọ n'aka Chineke. Ọ bụrụ na ị na-ekpe ekpere n'okwu bekee sị agent of road accident, Holy Ghost fire, ihe na-ekwu okwu onye a na-enye Ministry of Works ka ọ rụọ okporo ụzọ ma ọ wụli iwedata ya n'ala Igbo. Ọ bụrụ na ị were okwu Igbo na-akọwara mmadụ ihe ị na-akọ gala edoghị anya. Ọ bụrụ onye Igbo ka gị na ya na ikwo ga na-edo na-abụ anya. I were okwu bekee, nwere ihe ga-akpọrọ okwu bekee ya sị gị ọ pụtakwara na gị, ọ bụghị iwedata ya ala n'ofe nke anyị, maka na ebe esi bịa ụwa ka mma. Ọ bụrụ na ihe na-akọwara Chikere ụwa, chi ole kpọrọ otu ochi anụ bekee, ị bụrụ onye Igbo, kwetegoro na Chineke abụghị ọbịa n'ala Igbo ka ọ dịrị gị la mma. Narị ya dịka akpa na ebe ọ gwara Chineke nọ na ọ bụghị ọbịa ya ebe ahụ. Ọ bụrụ na Chineke abụghị ọbịa n'ala India bụghịla China, Chineke abụghị ọbịa n'ala Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo, Igbo mmanụ.